Hello, beautiful family. How are you all doing? Thank you so dearly for always supporting me in this particular channel. I really do appreciate. If today the first time you are coming across this channel or you are seeing my face for the first time, I still remain your one and only Agatha Progress, bringing it to you live and direct. Remember, in this channel we react to all videos and your opinion is highly needed. So just sit back and enjoy this video, and I will be right back. Monday, ụbọchị 10 nke ọnwa Jenụwarị n'afọ 2022. Wee bụrụ na ụtụtụ tata na enwere ọgbaghara dapụtara n'Enugu. Ya bụ ọgbaghara malitere n'ebe a na-akpọ Gariki Enugu, wee si ya wee gasaa ebe niile dị iche iche n'Enugu. Maka na enwere ikorobịa yikọrọ ọnụ wee na-aga na-akpọchisi ụlọ ahịa ndị mmadụ. Si ndị mmadụ na-akpọ n'ụlọ ọbụla ha amaghị na tata bụ sitatum ya n'ọdụdụ n'ụlọ nke ahụ a na-emebe kwa Monday. We send them one man did the roll. I say I have what you see Yabola here. Na he was in the tata. We would have a kaisi way home yabi here tata. I got given the teacher we go soon and they got the rule I have about Chichili about money mono. I can be good even die with you get to Panya catching yabi here. Macanese is yes, Uji, a canka. A humble, a berry, a cobra. I give you to Pune, bend yours on independence layout. Mana ozi anyị na-enweta ugbu a bụ na Amapa nwere ka o si wee na-ekpo ọkụ ugbu a na o nwere ụgbọala ndị agbara ọkụ na keke ma ihe dị iche iche. Anyị na-anụkwa na ebe dịka Nkwụbọ n'ike na enwekwara ebe ha na ndị neighborhood nwere nsogbu ma ọ dịkwa ka o nwere onye mmerụrụ nnukwu ahụ ebe ahụ. Mana anyị ka ga-eweta n'ụlọ ya bụ ihe n'uju. Sonyesi anyị ike www.bbc.com/Igbo. Echisikwa na Facebook na Instagram anyị. Ịna-anya kịta ebe anyị nọ bụ Independence Layout. Ụzọ a kịta ebe a nụwa na-abụ ụbọchị nkịtị moto ụgbọala na-ekwugasị ebe a. Mana ịna-anya ifu na ebe a tọgbọrọ chakoo. Anyị ga-agazi n'ihu gosi na ebe a na-akpọ Cathedral Church of Good Shepherd, Agric Bank ma Wayek bus stop. Unu werusi aka unu wee kpọọ nke bekee na-akpọ result. Sonyesi anyị ike ndewo. Adịma ana m anụ ajụjụ ọtụtụ n'ime unu na-ajụ si ọ bụ gịnị kpatara nya bụ esemokwu nya bụ ọgụ dapụtara. Anyị enwebughị ike ịgwa unu ihe kpatara nya bụ ọgụ, mana dịka anyị si wee gwa unu na mbụ na ọ bụ ndị sịrị na tata bụ sit at home. Anyị amara na ndị otu na-asị ka anọdụ n'ụlọ kwa Monday na ọ bụ ha bụ ndị na-achụsasị ndị mmadụ wee na-asị isi ma kpuo. Ebe a kịta bụ ebe ncherịta ihu Cathedral Church of Good Shepherd. Ị na-anya kịta ịhụ na ndị niile gbapeburu ọnọdụ ahịa ha ebe a gbachichala gbaa ọsọ wee bụrụ ka nya bụ ihe si wee na-ada. Ọ dị mma, ndewo. Anụrụ m ozi gị Ngozi ka ị sịrị anyị keep safe. Nsogbu adịghị, anyị na Chineke anyị so. Ị na-anya ugbu a unu ga-ahụ na ebe a kịta unu na-ahụ na onyonyo unu bụ Cathedral Church of Good Shepherd nke dị na Independence Layout Enugu.
Raphael Ejimofo ndewo. Neris Ezuba inekili anyị na BBC News Igbo. Ọ na Enugu steeti ka anyị nọ tata wee na-egosi unu ka o si ada ugbu a. Ọ dị mma, ebe anyị na-apụtazi kịta bụ ebe a na-akpọ Agric Bank. Nyaba Agric Bank bụ ka na ebe na-adị na-ekwo ekwo na Enugu anụnwa. Unu n'anya kịta ịhụ na ọ dị ka ga-asị na ndị mmadụ anọkebeghị anya bụ Agric Bank bus stop. Ebe a kịta bụ Agric Bank. Isitezie na ya iwe gaa n'iru ihe egbochiri eji igbochi ụzọ. Ihe eji gbochi ụzọ ugbu a bụ ụzọ egbochiri na ụlọ ọrụ ndị Independent National Electoral Commission egbochiburu ya bụ ụzọ maka nsogbu ha nweburu maka agbara ụlọ ọrụ INEC ọkụ n'afọ gara aga n'Enugu. Ya kpatara ha ji wee gbochie ya bụ ụzọ. Ebe unu na-ahụ ugbu a tọgbọrọ ka ga-asị na mmadụ anọghị ya bụ ESBS Road, ebe a na-akpọ Enugu State Broadcasting Corporation ESBS. Nekene ka ebe a si wee tọgbọrọ. Ebe a bụ ebe ọ ga-abịa pụta ọ na-ekwo ekwo ma ndị na-elodu ụgbọala, ma ndị na-eme mbọ, ma ndị na-eme ntanimoroko, ndị na-ahụ ihe ọhụhụ dịka plantain na ndị ọzọ ejupụta ebe a. Leenu ka bus stop a si wee tọgbọrọ. Wee bụrụ ya bụ na ya bụ nọdụ n'ụlọ nke emere n'Enugu. Tata bụ 10th of January 2022 dịka a ga-asị na ọzọ nke ọgbara ọhụrụ ya. Anyị na-agbago ugbu a ebe a na-akpọ NTA. Ụzọ a bụ ụzọ na-agbago NTA. Isizie na ya bụ NTA nwetazie IMT, inweta SPA na ndị otie. Anyị nwere ike gbagotu nwantịntị gosi na ebe ndị ahụ one anyị nwere ike, maka na akụkọ anyị na-anụ ugbu a bụ na ya bụ nsogbu ka na-adakwa n'ebe ndị ọzọ n'Enugu. Stanley Njemezi ị na-ekiri anyị. Njimezi amara m ka m kpọtakwara ya ọfụma. Ọ dị mma. Kenny ị na-ekiri anyị. Uche Joe ndewo. Anyị gbadoro anya. Ejaik Smart ndewo. Ebe a kịta bụ n'iru NTA Enugu ka anyị nọ ugbu a. Unu n'anya hụ na ọ dịzị ka a ga-asị na ndị mmadụ onye ọbụla nọ n'ime ụlọ ya na-ezu ike. Oge na-adịghị anya anyị na onwe anyị ga-anakpukwe jezuo ike nke anyị. Ọ dị mma. Ụgbọala ndị na-ebukwa ndị mmadụ a unu na-ahụ bụ egwu onye ọkara obi. Ebe a kịta bụ ebe a na-akpọ Spa Junction ma ọkwa na ịkpọ ya IMT Junction. Isite n'aka ekpe jewezie IMT. Isite ebe nke a na-atinye isi kịta inweta SPA, nweta ebe a na ebe ndị na-eje klọb na-eje a na-akpọ The Cash na ebe ndị ọzọ. Ọ dị mma. Nekene na ụzọ SPA dị n'Enugu ka o si tọgbọrọ. Onweghị onye nọ n'ụzọ ma ncha. Ịkpọda nwantịntị ugwu a kịta inwetezi ebe a na-akpọ Government House. Ya bụ inwetacha ma Ọkpara Square na ndị ọzọ niile n'Enugu. ebe a bụkwa na ma House of Assembly ma Ọkpara Square
ma government house ancha niile nwe kene ebe anụnwa ka anyị nene ma anyị ga-agbadatu na Rangers Avenue gosi unu nwantịntị ka ebe ahụ dị ngwanekenenu ka anyị na-agbada n'ụzọ Roots Restaurant a kịta ebe niile tọgbọziri chako wee bụrụ ya otu a ka Enugu dị. Yes, I think these people that are doing a great job because nobody forced anyone to sit at home. They are just doing this in solidarity with His Excellency Nnamdi Kanu. They so much love their leader. That is one thing. The southeastern part of Nigeria, the politicians, the leaders, the governors, that is what they should have put into consideration, that these people, they really love Nnamdi Kanu. And Nnamdi Kanu is a nation, so they need to understand this. Yes, I'm in great support of this sit at home. This sit at home should continue. Yes. Since any other thing will not work in favor of the indigenous people of Biafra in regard to Nnamdi Kanu, then this sit at home should be the best option. My word, that brings us to the end of this beautiful update. Do well to like this video, share and subscribe. The best thing for you to do is to join this family by smashing on that red subscribe button that says subscribe and turn on the bell icon for more latest updates. See you when I see you. From me to you, I say bye.